Chukwu Okike Abiama. Umu Biafra ga-eme ka anyị wee na Biafra ha jụ ihe dị pụọ ofu ga-eme message of Biafra. Kuranda suraba kurbata ya rekusundoro bokoshike oja mna fatu otu na ego. Get ready for the anger of Chukwu Okike Abiama. Satan the devil, listen. It is time for you to allow the people of Biafra to go. And then Nandekalo, release him, let him go. He's the shepherd of the Biafra. Yes, it is written, I am the oracle of Yahweh Chukwu Okike Abiama. We must go. We must go to our father's land. It is written. There is no two ways about it. Satan, the devil, Lucifer. If you refuse, Yahweh said, I should tell you, you want a Armageddon war. And when it happens, you will lose. I am the bride of the Lamb. I am the daughter of Yahweh Chukwu Okike Abiama. I am standing for Biafra and the Biafra alone.
Kurai, Keleside Kiki, Masirata Shikarla Suduma, Lai Harai Lai Kere de Zumba, Roto Sondoroma Kurubo Shike, Ureke Sidi Mahuaka. Let the people of Biafra go and allow Nnamdi Kanu to go. If you kill Nnamdi, you are in trouble. You live in my life, you are in trouble. And I am the daughter of Yahweh, Chukwu Okike Abiama, who Yahweh have told you that if you kill me, you are in trouble. You leave me alive, you are in trouble. The whole world listen and listen attentively. This is a message from Chukwu Okike Abiama, caught Yah. Yes. Listen and look. It is written. We must go. We must go. The blood of Umu Biafra should stop sharing. Stop killing the people of Biafra, Lucifer, Satan the devil. I am the Eve who came back. Who came back as a woman. We must go. I am standing for the Biafra land. Lei kurata surama kurata chike. Kurambarudo sudiri mekia. Lahaka dala kakai kekeke. Sei kuludu makuranda here. Laide ye kuruba la yesinde. Wakate ike. Ekiki derema wa. Kere de zudarama wa. Lei. Satan. Devil. Ekwesu. Allow the people of Biafra to have peace. We are going. I am the woman that Yahweh told you. Chukwu Okike Abiama told you. If you kill her, you are in trouble. You leave her alive, you are in trouble. For now, let the people of Biafra to go and allow the people of Biafra to go. Release Nnamdi Kanu, Lucifer, wherever you are. Let him go. Otherwise, the woman is ready for war. Chukwu Okike Abiama said I should tell the whole world, the whole white country and the black country, come for truth and stand for truth. Only the justice will set us free. Failing to stand for the truth, the whole world will taste the pain and the anger of Yahweh, Chukwu Okike Abiama. Yes, it is true. Do not allow the anger of Yahweh to go around the whole world. Papa, I have delivered your message. Do not look at me as a woman. I am a man, woman. I am ready because I am already dead. Cannot die the second time. She that is speaking is the Eve. Eve! Let me tell you one thing, Satan. You have done a lot. You have done a lot. But this time around, we are going to cry to the last. Allow the people of Almighty Yahweh to go. Otherwise, the whole world will taste this pain. This is message from Yahweh. Chukwu Okike Abiama. Almighty Chineke Wanini. Ana Owanini. If you know the truth, whosoever you are, speak the truth and let the wicked be put to shame. The Biafra must go. Nnamdi Kanu must go. Failing to do that, you all will test the hunger of Yahweh. This is message from Marian Grotto Covenant of the Ancient of Days. Chineke Wanini, Ano Wanini. Lie Kadamara la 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 is written. Yes. Oh! Jehovah, are you there? Are you there? I want to dance for my father. Oh, oh. I want to let me have a all of the baby girls from we don't want to fight Biafra. We don't want to fight. We don't want to fight. And when the daddy said he's ready for war, I am the woman.
I lift up, when I lift up this sword, if I lift up this sword, there will be war, another one will fight. Chukwu Okike Abiama! The cattle must be free! God! We must go! Biafran must go! The whole world, listen to me. Biafran must go. Hey! We must go. Biafra must go. Hey! Stop killing. We must go! Biafra must go! Chukwu Okike Abiama must go! I am ready for you. Allow the people of Chukwu Okike Abiama to go. Otherwise, the whole world will taste the pain of Biafra. Allow the camp to go. Biafra was here. Kai! Lesila! Loto Soro Makuramada Sindara Katarana Chika. Toro Bosondo Kiki. Rami Hila. Hila Katashikara Sandaria. Leto Bosondo. Marakatoi Keke Rebesende. Letu Ka Matahai. Yes, Sita. Kai! Hallelujah. Allow Biafra to go. Releasing that the kind of satanic devil. If you fail to do that, Yahweh said I should tell you that the whole world will taste the pain of death. Umu Biafra Ghana, I Ghana, no matter how long. Unomerianenu, Unomerianana, Umu Biafra Ghana. Yes. Okay. We must go. There is no peace for the wicked. I, the daughter of Yahweh, have spoken. The daughter of Chukwu Okike Abiama have spoken. We must go. Our blood is not for salt. It's not for drink. Satan, the devil, allow the people of Biafra to go. Pharaoh of this world, allow the people of Biafra to go. And release my brother, Nnamdi Kanu, the first moon. I am the second moon. The second moon is out to fight to the last. If you see me, you're in trouble. You leave me alive, you're in trouble. We must go in Yahweh's name, in the name of Chukwu Okike Abiama. Hallelujah, I have spoken. Yahweh said I should tell you. Allow them to go. Otherwise, there will be trouble. This is Chukwu Okike Abiama Sharon.
altar of Yahweh. Oh, I am the king of elephants. I am talking to the whole world right now. Hallelujah. Mare kesundere makua lei kesudaraba kurima. The whole world listen. Now and listen attentively. Otherwise, the whole world, Yahweh say, is going to destroy the whole earth. If anything happened to Biafra children, let us go. Allow us to go. I am the woman, Satan, Lucifer, that God, Yahweh. Chukwu Okike Abiama told you, if you kill her, you're in trouble. You live our life, you are in trouble. I am the one speaking. Right now, allow them to go. We are going. Amen and amen. Release in them the color. Amen. Umu Biafra. Chukwu Okike Abiama ekwugo ihe unu ga-eme. Solution to our problem. Unu ga-eme nkwu ya. Ihe a okwu, unu ga-eme nkwu ya. Ọ sị Abraham ya sacrifice nwa ya nwoke. And who be that person again when he sent? Is it Moses? Moses passed through hell. Ihe Chukwu Okike Abiama sị na unu ga-eme dị egwu. Ọ sị na ụmụ Biafra niile ga-anata n'ala Igbo. Unu ga-ana na be nna unu. Ekwesị ujuzi anụ na agha ha. Ome ihe o ji wụrụ Chukwu Okike Abiama. Ahụrụkwa m unu nne m ya na-awụ nwaanyị. Agafekwana m ihe eji nwaanyị kpọrọ. Hallelujah. Hallelujah. Ka anyị bụ ụmụ Chukwu Okike Abiama na ebe a ka Chukwu Okike Abiama nọ. Ndị na-ayị ara ha ayị ọtụ ndị na-ekwu eziokwu ha kwuru eziokwu. Let me take my friend. Right. This is the crucifix of Yahweh talking to the whole world. Allow the people of Biafra to go. We must go. Chukwu Okike Abiama is God Almighty, who has spoken that if you, Lucifer, Satan the devil, refuse to allow the Biafran children to go, and you refuse to release his son, Nnamdi Kanu, he said there will be calamity in the whole world, and the ocean will consume Biafra land and Nigeria. Yes, ocean, because Biafra land akube from Nigeria. Ogbajodoro, anyị niile ga-ana n'ime oke osimiri wee nwụọ. Ọ ga-adị anyị mma ọsị anyị ebu n'egbu anyị anọ n'agha. Anyị lift them up war. Anyị anọ n'agha. Ya ka ji wee gwa unu na atọgbọrọ m sword m n'ala. Abịara m fọ agha. Ụmụ Biafra ga-enu ntị, ga-enu onye kere n'igwe n'ụwa niile ntị. Bata mụnwa awụ ngwa ọrụ ya akwadogo fọ agha. Achọrọ m iwufu ọbara, achọrọ m iwu. Ndị achọrọ m ikwupi ya okwu. Mụnwa na-ata afụ n'elu ụwa. Kemgbe ehi m bidoro tawa afụ a. O nwere onye ma na-ada Chineke Chukwu Okike Abiama nọ n'elu ụwa. Ama m ihe m na-agabiga. Mana ana m agwa unu na Chineke si unu eliftene up aka agha. Na ya ga-anụrụ anyị ọgụ a. And anyị ga-enweta Biafra. N'aha Yahweh. And unu niile agba n'ọsọ, unu agbakọtana Nnamdi Kanu azụ. Unu asịkwana ka unu gbakọta ya azụ, na unu gbakọta ya azụ Chineke Chukwu Okike Abiama agbakọta unu niile azụ. Awụ mmụọ awụ ada Chukwu Okike Abiama, the bride of the Lamb all over the world. I am the bride. It is written. I am not afraid. I know it's only once. So die, not twice. But let us stand for justice and the free Biafra. You Satan that has been holding Biafra not to come. Yahweh say you should leave Biafra alone and release his son, Nnamdi Kanu. Let it be over. If you kill me today, it is over. You kill Nnamdi Kanu today, it is over.
It's better for you not to do mistake and allow Biafra to come. So be it. I have spoken as oracle of Biafra. Korala suraba rukaturaba durede ziraba kurumanda dasura. Zirekiki la daruba kurele sileike. Kuraboro to shikire masundarai. Leke kere de zuru durumanda guruma huai. Hila hila hala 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 kuai. Le de buro. Zia makui. Hallelujah. Hallelujah. Hosanna the whole world. Blesses the whole world. It is written, Biafra must go. Stand for the truth and nothing but the truth. Hallelujah. Amen. Amen. Oh my God. Touch not my anointed. Do my prophet no harm. Ụmụ Igbo kwụsie n'ike ụjọ atọ n'ọnụ na Chukwu Okike Abiama nọnyere onye ukwu na onye nta egwu atụ n'ọnụ. Mụnwa nwa nke Chukwu Okike Abiama nke bịara n'elu ụwa, ihe Chukwu Okike Abiama sị m mee ka m eme. Ụjọ atọ n'ọnụ, ụnụ anwakọtara agwa gbakụta Nnamdi Kalụ azụ na ọgụ ọ na-anụ bụ fe onye ukwu fe onye nta. Ụnụ atara ịkwana Chineke sị m gwa ụnụ na onye ọbụla gbakọtara Chukwu Okike Abiama azụ ga-anwụ, gbakọta Nnamdi Kalụ azụ ga-anwụ. Ọnụ biko ka anyị kwụsị ike. Chukwu Okike Abiama agwago m ihe ụmụ Igbo ga-eme, ihe niile wedere ji. Unu dịziara dị unu jụọ m ihe Chukwu Okike Abiama chọrọ. Enyere m unu mmadụ n'anya. Ahụ m oracle of Yahweh, oracle of Chukwu Okike Abiama. Ọ bụrụ m mmadụ, anọ m n'elu ụwa asị mmadụ, mana abịara m ọrụ, and I am standing for Umu Biafra Chukwu Okike Abiama. Ọ dị unu mkpa, jụọ m ihe Chukwu Okike Abiama chọrọ unu. Tax Chukwu Okike Abiama nyere unu dị critical, ọ dị so tough and terrible. Unu ga-emenwukwa ihe dị n'ime ya. Ọ gwara Abraham ya surrender ofu mkpụrụ nwa ọ mụrụ bụ Isaac. Ọ dị izi. O wee gwa Moses wee negide anya wee fụ Chineke wee wụọ agadi nwoke overnight. Unu mara ama Chukwu Okike Abiama ekwuo n'ihu unu ga-emere ya ka udo wee chie ya. Unu ga-eme okwu ya. Inweta Biafra abụrụkwa bread and butter, maka na onye anyị niile na-anụ ọgụ ite bụ ekwensu. Ekwensu bụ devil is Satan, the devil. Yes, eziokwu ka m na-agwa unu. Unu ga-emenwe ihe dị n'ime ya. Chukwu Okike Abiama sị m gwa ụmụ Igbo niile ebe ọnwụnụ nọ, unu na-ejikere ka unu nata n'ala Igbo. Ọ dị too much for Chukwu Okike Abiama. Ma nwa Igbo n'afọ ma nke a mụrụ amụ, onye ọbụla ga-anata n'ala Igbo, nata n'ebe Chukwu Okike Abiama nọ. Ndị ekwensu achọrọkwa ịhapụkwa Nnamdi Kalụ. Ha chọrọkwa chachachachachacha. Ha sị Nnamdi Kalụ na ọ gaghị emekata gbara anya ya wee fu ife. Nnamdi nwụọ ọ nsogbu, ọ dị ndụ ọ nsogbu. Gịnị ka unu ya eme? Unu jụwa Chineke gịnị ka ọ chọrọ ka unu mee. Ihe unu ga-eme ọ gwago m ya, ma m nwa na onwe m adịkwanụ m redi ịga ije a. Ije a dịka omimi n'ime obodo. Ahụrụ m Moses. Ọkwa ọrụ na Nnamdi Kalụ na-ara ndụ ọ dịrị m izi ịdị na-ekwu. Hey, agwara m Chineke na ọrụ a dị obuka. Ọsọ m na oburu ibu. Onye sị m na ọnwụ na njọ na ya ga-anapụ m ihe na-enye m obi ọnwụ. Gị na-enye m obi ọkwa ụmụ m mụrụ. Ụmụ m mụrụ na di m nụrụ nwere ihe ọzọ. Ọ na-apụ na ụmụ m okedị joy m nweta. Ụmụ Igbo jikere nụ na njikere. Unu fụrụ m otu ndị ejikerego m nke ọbụla na-eme uche Chukwu ya mee. So biko na onye ọbụla jikere, unu agbakọtara Nnamdi Kalụ azụ. Ma mụnwa na onwe m ọ kpọrọ okwu asị nwaanyị ka m soro wee jee agha. Onye mere Naijiria wụ nwaanyị. Anọ nwaanyị
Break that covenant. And that woman, Umu Biafra, didn't jikere. Akwefu agha, I got fish here. Now Yahushua, Jesus Christ of Nazareth. The whole world, listen and listen attentively. Yahweh has spoken. If the whole world refused to stand for justice, this pain of Biafra, everybody will test it. And when you test it, your children will test it. Your wife, your generation, your business, everything in life will test it. Why don't we stand and tell the wrong you are wrong? Tell the right you are wrong. Biafra want to go. We want to go. I, the daughter of Yahweh, want to go. Listen and listen attentively. I have spoken. It is written. Hallelujah. Amen. This is my rank growth to covenant altar. Yahweh have spoken. No believe when case, sir. He has spoken. Biafra must go. Hey, I have to go. Chukwu Okike Abiama. Kedekwa m gị na aha ya ahụ. Ọ bụ aha gị ka m ji aga. Nwekwa ike ọzọ tinyere gị. Azana m okwu. Mana ọ bụ na ike gị ka m ji aga gosi ụwa niile. Na ike gị ka m ji aga. Hallelujah. Oh my God. No. So that means now, Umu Biafra agaghị eje agha. We come back. We are not ready for war. Can't understand it. Ọ bịara egbu anyị gbuo onwe ya. That is the other sword. I am the king of elephants. Who stand for truth? Where is the other sword? This one. Where do you put that? Hallelujah. Touch not my anointed and do my prophet no harm. Why will I be afraid of you, Satan? Who are you? I can never be afraid of Lucifer. I can never be afraid of occult. I can never be afraid of Lucifer. Let me tell you, I'm not here to speak English. Karakurata surabara. Devil has a language that he understood. Devil does not speak English. Makuka kolanda sindaraba kurbatarakai legu zindishikai maboko to suri derekuka. He lied. You know you don't speak English. You have a language. I am the only woman all over the world who can speak the language that Lucifer understands. Satan, I'm talking to you. Allow the Biafra children to go. Otherwise, there will be problem all over your kingdom. Your kingdom will be in trouble. And it's already in trouble. Ka duza kokamakudan kia karalala shikere. Lesudira kare le kwa rabudu sondo shikeke desunda. No. Kai hey lodo do ni de neba pono munana hanibo pono na mune kweste fuoku. You refuse to allow the Biafra to go. You have been drinking blood, but this blood will not drink it because all the Satan kingdom must be in trouble. Marekele, Leika Shikandai, Karala Waka, Losudi, Ledei Kika, Kora Maduzara Kakia Ladai Karaba. Satan the devil, listen, you are in trouble. I am the woman who troubles your kingdom. I am not afraid of you. Maybe you know. Come, I'll kill you and destroy your kingdom, your shrine, your temple. Allow the people of Yahweh to go.
the people of Chukwu Okike Abiama to go. Abraham, Yahushua, Jesus Christ of Nazareth, and they go. Allow them to go. He who shed his blood on the cross of Calvary. I have spoken as the servant of the Most High God. I have spoken. We must go. Umu Biafra. This one aga unu kwere anyị ejewe ọnọdụ ọdụ. Aya. Hallelujah. Amen.